Jesus, do something, oh. Oke mmụọ, do something, oh. My master change my story, oh. Jesus, lead me today. Oh Lord, change that barrenness to fruitfulness. Father, do something, oh. Oh Lord, I need my own accommodation. Jesus, do something, oh. Hey. Ikuku ọma, kụsanụ m. Ha, nwa Chineke, nụrụ okwu Jehova. Enwere ikuku ndụ na-abata na ndụ gị, ikuku ndụ na-afụ iru gị, bunyite gị in favor platform. Hey. Afụtara gị before, mana ugbu a ga-afụta. Amen. Shop onye gata, ọ gafee, anaghị agụ signboard. People are looking for what you carry, but they cannot access you Hey. because you are covered. Ah. Onye ekwesị m gwa gị, ihe ahụ eji wee kpuchi gị, a na-ekpughe ya na mba. Amen. A na-ekpughe ya na mgba. A na-ekpughe ya na mgba. Ihe mkpuchi niile ahụ eji wee kpuchi gị, that evil veil, Ah. Ah, from this day forward, a ga-afụta gị. Amen. Ndị dị iche iche ga-abịa n'onwu maramara.